onwe nnọọ ihe mmadụ na-aga ahụfo onwe nnọọ ihe mmadụ na-aga ahụfo ịhụ na ndị nọ na-adị ngwa ngwa ime onye ọzọ ihe ọjọọ ndị ọ na-adị ngwa ngwa imepụ onye ọzọ ọbara fụọ ya taa ya na nga ọ ga-afụ onye ahụ ọnọchi ihe mgbu anaghị ahandlewe ihe mgbu anaghị ekwe ihe mgbu na-aka afọ ụmụnne m iwu nne na nga na-elega m tụrụ ntị n'ala ihe m na-eji m nụ m were ose bịa gbotere ọnụ ka ọ na were ihe mere onye ọzọ mụrụ akụ ọ dị mkpa ana m otu nwanne anyị nwaanyị akpọ m ihe okogara m na-atụ ọchị mana awụ m onye a ga-akọrọ akụkọ m chịrị ọchị ha afụga ihe a na-akọ mana ọ dị funny somehow wụrụkwa ihe nṅomi ọsọ nga ha bi na ụmụaka juru na the compound families ihe bi na the compound onye na ụmụ ya onye na flat ya mana e nwere otu nwaanyị ha na ya bi nga na ihe nwaanyị ahụ mụrụ na ọnwa ụmụ atọ kpọị n'ime ụmụ ya atọ nwa ya nke nwaanyị ada ya nwaanyị to be precise ihe ọ na-ata n'arụ ya ata isi ede nwa ahụ ọ na-ata arụ ahụ n'elu nwa 6 years for that matter ụmụnne ya ndị ka ya o toro ụmụnne o werela arụ takasịcha ha ahụ rie ha ka bulldog ọ takasịcha na ha ịga na ahụ ụmụnne ya apa mkpụrụ aka ha ụfọdụ mgbu aka ha emebichana ya wụ ihe nwa ji arụ ata ụmụnne ndị ka o toro eto as if that was not enough ya pụta na compound ụmụaka pụta igwu egwu ọ pụtaghala nga ka emecha ma ọ taala na ọrụ ụmụ nwaka 7 in that compound ụmụaka 7 bucha max eze this girl mana azụ ka ọ tara ya awụla gị eze ya ga-akọga ya n'ọnụ kọga ya before ya kwụpụta ọnụ ya ọbara and ọ taghala ihe hene mmanya na mpa ya were ikpere rịọwa otu ha ga-esi arịọ n'ọhịa ha ahụ ga na ha na-akọntapleti ekweshi eze ya n'ọnụ mana mmadụ ha ga-emepụrụ nwa ya ọbara family di na nwanyị ga-arịọ nga ha ga-arịọ gaghị enwe any other option than to forgive ụfọdụ a na-asọjestịrị na ihe no problem na ha kpọrọ nwa gaa chọọchị ụfọdụ sokporo gaa hospital cheke mentality ya ha sị ha gachana na ha gachana gị leekwana anya ụmụnne ke ya hụta ka o shiri gị ha ka ji because of nwa other flats other occupants of other flats ụmụ ha ndị ka atara ata awara ha lesson ha na-akpọpụtazi ụmụ ha eji a na-agbachikwu ha n'ime protect ebe a ha na-anọ ofe ebe na-elepa aka elepa anya mgbe ụmụaka ibe ha na-egwu egwu na nwa ataala 7 children 7 of them bucha maapụ n'azụ ma ndị ka ebu na aka treatcha and ha wa na-akwụ ụgwọ the treatment with apology ihe na-egbu ya egbu ọwụ ihe ụmụaka bekee enweghị ike eme ebe nne na nna akwụkwọ ụgwọ hospital bills and ihe niile na ọ weta echi nọrọ a na-eze nwa ka nga na-eze egwu gị hụkwana ya very quiet ọ naghị egwu egwu rough mana ya nwere ike ya wụrụ taa ka nwatakịrị ahụ mere gị hwe ya ebilie quiet gị dama na ọwa arụ ka ọ gaji ịta ihe ọzọ ị ga n'ụwa nwa ahụ ọ takịrị bido tiwe ka nne ewu chọrọ ịmụ nwa ọ ga-etinye mgbe a tili oke na-eme n'ụzọ abịa were nna akara anya mgbachapụ ya eze na ọ wọtụ na-eshi mgbe ọhụụ ọ nọkwara ha egwu egwuregwu na ọ nọrọ onwe mana ebe nwa lere ya anya ọ ifere ya aka ya gawa quietly ga-were eze wụla gị ka ya n'ahụ n'ọhịa ha because of nwa mmadụ abụọ eshile na that compound kwapụ ọ ya ka o ruru ebe nụ ntara mmadụ abụọ shiri kwapụ one space pụtara nụ somebody a family akwapụta di ya kpekwanụ nwa anọ 6 years or 7 years ndị batara ọhụrụ the family na ụmụ ya ha nọ no problem ha akwakpụta ha wụnụ new tenant ha lakpụta nwa ya nwaanyị apụtala ha ụmụaka ibe ka ha pụtara na-egwu egwu onye ọbụla gwugezi egwu n'ihu ụlọ ha and ya wụ nwa na-ata arụ na-anọ n'ihu ụlọ tehe ọnụkwa ha pụta ọ naghị inwe ike ịhụ ya ka o kpogaja wite ụmụaka ibe ọ na-anọruru onwe ya ala ihe ọ na-emeziwu n'ile ya scan ụmụaka ahụ na-ele ha any one of them lere ya anya ofere ya aka ya ga quietly ga-ata ya arụ ọ ya ka nwatakịrị nọ ntara pụtara hụ age grade ya nwata ibe ya o filiri na kele na ọwụ ya ka egwuregwu makoro ya na ya abụọ wuru ofere ya aka wuru mere ya hai wuru ruru ya nso ya chịrị eze gị na nwatakịrị nọ ntara kpaa nwatakịrị nọ ntara lihopụta onwe bịa ntụrụ pado ya n'ala were arụ gị ncha ebe ọ tarara ya ederu ala ebe ọ tarara ya ederu ala were ya taa ya ka German dog mgbe German dog na-eri nri
Utaka the new tenant nwa ya nwa shi rie this girl tara ya arụ ya eli hopụta onwe bịa to descend there on her ebe ọ mara na ya doru ala ya mara ọ mabirigedi girl ka ji azụ ya gwụrụ agwụ ote ka ọnụ ahụ ya yere cho egwu ebe ọ tara ya doru ala tatazie the last one ọ tara awọ ntị ya ya akpọbie ntị ya abụọ ụbara na-efe ụzụ na-atụ ndị na ọchịchị na-arụ ihe mma nwatakịrị nọ ntara ke nwa ya dị mbụ ata arụ meziri wo ge were police were mma this girl tara nwa ya nọ ntara ya na die ha were police ge were the man na nwunye tokpo ha na police station ndị ka ọzọ elo na nsọ gịnị mere ndị ihe mere na aka ore ha mmadụ 7 ka ọzọ nwa ya bucha maapụ arụ nwa ya tara ha ezonwulie gị nọ na station ugbu a ha wụchachia dị ya ndị polisi ọ gịnị na-eme ha si biko na ihe ha bịara ebe awụ na ihe ọbụla wụ justice that woman chọga n'aka this woman nwa ya tara nwa ya arụ tasha ya rie ya tụtụrụ ya baa ya ka ji na justice ọbụla nwaanyị ahụ chọga n'aka this woman na ọhịa ha chọrọ bịa ebe a ha yi isi ụmụ ha efe onye ọbụla na-eji ndị polisi na ọnwụ nwa ya tara ke kpaa ke onye ka ewekọtasị na nwa ya tara ke taa ke taa ke ke bịa so ọwụ dị sem nwa tara ke taa ke taa ke onye ka ụta ka ha si jicha map ebe nwa this woman tara ha and as a matter of fact na ya buru ụzọ taa this girl ahụ before this girl agwazie ya na ya nwere eze na eze were eze German dog na ke na oke bulldog ha ebido were eze kpọkọrịta onwe ha na mgbe nwa ya tara ụmụke ha nọọ ya nwakwụrụ ihe ọ na-agba ọsọ ịgakwa ụgwọ na pharmacy treat ya gba ọgwụ megịnị rịọ ha ha gbaghara ya o ruzie mgbe nwa ya tara onye ka mara ata n'ihi na ụmụke ha agbaghị ata ha nwaghị nwa na-ata ka nkịta ha amụghị onye ara na nwata nwaka ara na ha amụghị nwa na-ata anụ na ha mụrụ nwa dị decent nwa isi kpakọrọ ọnụ na ụmụ ha amaghị otu esi etige eze na ahụ mmadụ taa ọ rịọ ha ha gbaghara ọ ga titie ụmụaka kwụọ ụgwọ hospital bill o ruzie mgbe nwa ya tara onye ji eze kụziri nwa ya gwa ya na ihe ọ na-ata ndị mmadụ na ọwụghị ọna ka orige na ọwụ mmadụ ka ọ n'ụfụ ya ọ marazi ebe police station nọ jewezie bịa na ihe ha bịara na awụ justice ọbụla chọga n'aka this woman na ha onwe chọgakwa ya n'aka ka ya ndị polisi asị wonderful DPO na-asị nụkwa arụrụ ala ọ gịnị ka a na-akwa ebe a sị na DPO kwuzi okwu onye ọbụla chiwazie si na nwa ka tara atara ka ọ dị aware na enwere member nọ dị ya na ọ dị connect ya lugicha ka ihe spiritual something just that law has nothing to do with diabolic and almost spiritual something mana ya nwa as an African man roka send this one ịbịa gwa na ya tara n'ere ha ma nwa ha from the other world na ihe ka ọwọgụ ime mmụọ pụtara physical ka ọ gịnị ka a na-akọ nga ka a na jụwa the woman si madam yes Emanda yes map ụmụ ha bụ na they aware of it yes na nwa ya na ọ takwara ha wayọ na enwe ka ọ tapụtachara na ọjọọ si ya taga abịa kọọ ya gwụpụta eze na enwe ka nwa ya tapụtara skin ya tụsajue n'ala na ụdị nwa ya chịta nwa ya na ọwụ ihe were iwe na enwe ni one of them nwa ya tapụtara skin tapụta na ọwụ eze ka ọkọ ga ha si na-ege onwe ntị ị na-ege onwe ntị madam ya sị oke enwe otu na-eshi ata na enweta ishi guru mụọ ka oshi na-ata ya then onye ke akụziri nwa ya ọfụma ọ kụzifere nwa ya ke promax in teaching na nwa ka ị na-atapụta skin gbotowa ka enwe kụziri ka ọ tara atụ n'ere ya kpọọ eze ya nwụkwa igeze ya efopụta mana onye ke na mma ya ha iji kpọta nwaanyị ebe a na ha iji kpọta nwaanyị na police station ọ kụziri nwa ya otu esi ata mana gị nwa na-ata na ụdị dị mma na ha ahụbeghị dịka DPO ka before onye ọbụla na-achị anwụ n'ọchị otu o si na-ajụ this woman ajụjụ na-ele ihe a ga-eme ya ugbu a the same reason iji kpọta nwaanyị a mee ya arrest not the same reason these 7 women ji nọrọ ebe a ile ihe a ga-eme ya rịrịawa aka n'ishi na ele ihe a ga-eme na o designere nwa ya too much and ọnwa nwaanyị na o disfigure ya tapụ ọha ya ntị DPO si ọ bụrụ ihe a ga-eme nwa ya aghọta dat na ịta mmadụ arụhụ ọwụghị ofe ọkpọ ka a na-ara ọwụ ikwesịghị ịdị happy n'ihi na ndị nke achọghị ịtawụ na ha enweghị eze kama ha wụ human beings nwa gị nwa another species na-ahụ bọdịrị ya mbụ ị ga-anọ ụmụaka ibe gị na ha ekwughị ewu gị ikpepe ige na ịga ka efere ya ka gị ga vuru gaga were eze wụla gị na somebody akụziere ya mee ihe ga-eme ya eti ige eze ya nwụrụ eze eti ige n'ikpe a nyere ya
gịnụ nga na-akọ na ọ nwere ọdịrị oji ata gị that is ọ dị oke ihe gị na di gị ji ego ị na-aga etriti ụmụ ndị mmadụ na famasi. Ọ bụrụ na akụziri nwa na ihe ọ na-ata na ọwụghị na ọwụghị nwa ofe kpọkọrọ aga na ọwụghị ofe mbele ka ọ na-ara na ọwa anụ ahụ mmadụ. Ọ bụrụ na o nweghị ụjọ feel the pain otu esi ọgwụ onye ọ ga-ata ya a ga-akachi eze ya n'ọnụ. Enwere ike iji ụkwụ agbagbu ya ọ bụrụ mmadụ ka nwa ya tara arụ na nwa ha ga-ata ha arụ na ndụ ya ọzọ. That spirit bata o cheta ihe ya ga-eme ihe ndị nwe na-akụziri ya na ọ ga-ewere ha eze wekpuo n'ọnụ na ya na-ajụ again na ole ihe ọ chọrọ ka eme na ụmụ nwaanyị 7 na-achọga justice the same justice ọ chọrọ ebe a na 7 chọrọ ya from her na ole ihe ọ chọrọ ka eme na nwaanyị mba nọ nza ya so si gbaghara na ya agbagharala si welatazie okwu si the police asa ọwụ ta na-eshi eme na ọ ebe a na-aka na ebe a ka okwu ahụ ugbu a ma ya nọzi na behind bar n'akụkụ nwaanyị nọ ntara ka ọ nọ ndị nebo ya denwere there 7 of them ya na nebo ya nọzi di ya na ọ wee mecha ka mara ihe wụ the final outcome ya sị ka ya gbara oso bịa kora m ihe na ihe kere na o nwere ụtọ ọrụ na ngwakọ ụmụ nwaanyị ụfọdụ ụmụaka na skuulu taa ka esi akpa ha na enwere ndị nwere the spirit na ga ejụwa nwa ajụjụ enwere nwa tara nga arụ taa enwere nwa tara nga arụ na ihe a na-adị ka ihe a na-atata na-emecha na akọneticha na nwa dị possessed so dị o nwere ụtọ ọ dị na enwere ụtọ ọ dị na dịtị na o jụrụ njụ eshi ushi na ntị na ụmụ nwaanyị jụwakwa ụmụ ha ya wụrụkwa na ọnwa ngụ na-ata arụ ihe a mgbe ụfọdụ ụmụaka na-ebido na nwa obere nwa mgbe na-eme werela aka ọ tala nwa ibe na gị ji shike kwụsị ya nwa ngụ before spirit of ntamba ebirizie n'ime ya wụrụzie onye ji ọnụ eri mmadụ ibe na ndụ na mgbere ndị nne na nna na ọ dị mkpa ụmụnne m ọ oji ka asị mba eji ọnụ mana onye na-eme eme onye ọ na-adị ngwa ngwa ime mmadụ emeghale ọ na-aka ya afọ ọ na-aka ya afọ biko ndị nne na nna kpachapụ n'anya ọnụ kpachapụ n'anya ọbụla anya nọ n'ahụ nwa ihe mego ugbu a inye ha ọnụ udo dịrị ọnụ.